Ọ bụ n'oge anya mmiri ihe mgbu na oke mwute maka onye nwe ụlọ na ndị bi ebi na nọmba 8 Amangwu Lane na ncherịta iru White House Ụmụdịọka Awka ka ọkụ ọgbụgba gbapịara ụlọ ahụ kpamkpam bụ ụlọ nke nwere ọnụ ụlọ 15 na palọ abụọ. Oge ọ na-agwa ndị nta akụkọ ndị nke wuchiri n'ebe ahụ ọkụ ọgbụgba gbara okwu, ya bụ onye nwe ụlọ bụ onye nke pụtara nnọọ ife na o jupụtara na mwute bụ Maazị Ikechukwu Ume, onye ji anya mmiri wee kwuo okwu, mere ka amata na ya bụ ajọ ọdachi malitere n'isi ụtụtụ nke ụbọchị ga-efopụta ekeresimesi ma bụrụzia nke gbapịara ụlọ ahụ kpamkpam. Kenechukwu Chukwudị, onye nta akụkọ anyị, wetara anyị akụkọ a n'uju. We do 20 minutes. I put on my phone. Even around 11 or so. Around. Maazị Ikechukwu kwuru na ọ gabogo ịzụ afịa ya mgbe a kpọrọ ya na ụlọ ya na-agba ọkụ, nke o kweteghị ma mechie nata ma ọ bụrụ eziokwu na ụlọ ya na-agba ọkụ. O kwukwara na ihe niile o ji biri ya na nke ndị bibe ya bụ ihe ọkụ ahụ gbapịasịrị. Ọ kọwara na ụmụazị otu onye tenantị ya rapụrụ n'ụlọ bụ ndị ji ihe eji akpanye ọkụ machis egwuri egwu bụ ndị mụkwere ọkụ ahụ gbara ụlọ ahụ ọkụ, nke bidoro n'ebe ha bi ma gazuo ụlọ ahụ niile gbapịasị anya. O kwukwara na ihe ọkụ gbapịasịrị n'ụlọ ahụ lụrụ nderi naira 3, tinyere ka o si enwe ọbara mgbanye elu kamgbe ọkụ ahụ gbachara ụlọ ya. Otu nwaanyị ajadu bụ n'ụlọ ahụ gbara ọkụ bụ Odoziakụ Chinyere Egburuche, bụkwara nne otu onye na-alụ n'ụlọ mgbasa ozi ABS bụkwa n'ụlọ ahụ, kọwara na ọ nọ n'ime ụlọ na-enene ihe onyonyo mgbe ọkụ ahụ bidoro, tinyere ka nwa okwu si enye ya nsogbu bụ nke mere ka ọ pụta iro saa ya arụ mgbe ọ chọpụtara na ọkụ ahụ na-agba, o wee tie mkpu ka agbata ọsọ enyemaka. O kwukwara na ya na ụmụ ya enwere ihe ha wepụtara mgbe ọkụ ahụ bidoro, nke gbapasịrị ihe niile ha debere n'ụlọ. Onye na-alụ ọrụ na ụlọ mgbasa ozi ABS, Nwaada Lilian Egburuche, onye bụ onye anya mmiri juru anya dịka ihe mwute obi ahụ si wee mee, bụ onye kwupụtara na ihe niile o debere n'ụlọ gbapịasịrị n'ọkụ, tinyekwere ka esi zuru ahịa o ji ezụọ n'Ọnịcha maka ịgba ekeresimesi. Onye bụkwa nna ụmụaka 4 bụ ndị ọkụ ahụ bido na be ha bụ Maazị Obinna Wọtị kwuru na ọ nọghị n'ụlọ mgbe ọkụ ahụ bidoro ma kwupụta mwute ya dịka ihe mwute ọkụ ahụ wetere. Odoziakụ Eunice Uchenna kwuru na ọkụ ahụ bụkwa ihe gbapasịrị ihe niile ha debere n'ụlọ, tinyere ego ya na ihe ha zụrụ ka ha wee gbaa ekeresimesi n'ụlọ ha ka nọziro ọnwa 3. Ezinụlọ ndị be Egburuche bụ ndị enwere ike inweta si na akara ekwentị a 08137762350. Site n'Awka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.